na pempe. If I cut to spoil, so I represent moon up na I try go not just can make it sure I round on up from dinner chat one. When I won't call at 9 now, but now when I call to this video. So you can call on the other Nigerian line, please. Atala you gotta be one and why. Abro network on mother na Kelechi or somebody na Abro network. Or somebody na on a line now or call to other thing. And don't wait in your book or layering, so the thing I caught ya. On your choice born at that Nigerian line, never put that South African line did there. Oh, another call. Or call to again, man, that you attach one because can wake around to say up or I got caught to a come there war not work. I try going today. So one them Ndi Igbo beacon. I wonder if I may get about with ego. We are not talking about money now. If I need work, I'm going to let care no. Like no maybe post for 1 week now, which some of our brothers in Senegal and you got information. Different people, or probably one person, they couldn't care no problem. And the problem on will not just me prank on a prank and appear with the apatiosu. Now. So all the Ndi na they are building for kebu apatiosu bata. Then na pose and the police because they are full Igbo. Nene Igbo zo una nwere nwa anwụ no n'ime. Then ma agbakabazi ahụ no fa pukobazi ndị mmadụ pukoro ma fa pulu mu Igbo zo pulu mu onye ọwụla to police station from the information reaching me, which a lot of people testify here. So for ndị na-ajụ ebe care no for people who have bigger platform na-ajụ ebe care no una anu give ekwu ma our brother Ken or commit anything the bad zuru ori o mero raping. Nwere onye ọ na-alụ nwunye ya nwere onye ogwukwu wayo na ife ọjọọ eme bụ prank unu na-eme normal prank. Like I was saying before, network cut one off. If you are living in West African country, any African country, especially French country, be careful about prank and content creating. All these countries have brought Nigeria like before mark up one off. Ghana here, law ndị Ghana dị iche. Ndị Nigeria dị iche. So many people na abịa Ghana China, Ghana and Nigeria but the same thing. Yes, I so much believe na Ghana police more understanding like police in Dubai. Almost some things here in negotiation with police or daily easy. Even at court, and when negotiation here or daily easy. It's not like that in French country. Cotonou here, agba na Cotonou here no onye Igbo no Ghana Cotonou 60 years imprisonment. Imenkwe. But no mgbe ijelu visit dia ịma na ụmụ ife a na-adị mma ka a na-akụzi ya anytime mbido page ma akụzisi m ya mbe bido yarikwu again for ndị be anyị na-eme travel. Some of our people na-eme travel na aga na-eche na ịbata obodo no dị ife a na-eme na Nigeria ka a na-eme n'odo obodo no. Cotonou a ịma ya na-asị ọkpali Cotonou enwere onye Igbo nọ nga 60 years na Cotonou onwe ndị nọ 20 years onwe ndị nọ 30 onwe ndị nọ 25 onwe ndị nọ 10 onwe ndị nọ 5 years because of na vache na ife a na-eme na Cotonou ife a na-eme na Nigeria iruru ana na court ba nka ebe na-enwere isi o ya na ebe a nwanyị nga ozugbo ije na-egwu ị ga-anọsi ya enwere sort out enwere anything ma ọdụrụ ka nke agha gị nọ na Nigeria ma Ghana ma mba Ghana here ebe a prison ịbako unless you assault yourself before prison man ọ bụrụ na na assault onwe before prison na Ghana nwere osi idigo register ị ga-asa akwụkwọ ya. So biko na ụmụ nwanne anyị bụ ndị nke na-eme travel ọfụ otu aka ama na otu aka ọ dị na Europe ama na otu aka ọ dị na America ama na otu aka ọ dị everywhere. This is the reason so many Igbo people ji anọrọ n'ime ije na prison all over the whole world. Ndị Igbo ife kacha na prison ọwụla ndị Igbo ife kacha na ị na-eje obodo ululu obodo malụnụ na ọ bụrụ otu aba anyị si wee dị ka obodo ndị ọzọ si dị. Obodo ndị ọzọ na-respect their law. Ọ bụ na ọba anyị ka ndị polisi bịa ebe a pụta fụ kamera fụ fonu ba dị ese fụcha ma ife vatecha n'iru ma tomato awel for
for onye nwa yetesi ya na arụ ụmụ ifefa tisi fa ji eme skit police ya amụ rapụfa pụpala onwe. But in French country they don't understand, and the put na the office they say asị n'isi fasisi asị ma say sign wa sign ra na ịbago problem. Ilu na court and they based on if I sign because they kwesị man if I dey na French they are not writing it in English, they must write it in French. So because even na ya bụ onye ọbụla bụ onye Igbo na-eme travel anyị cha bụ ụmụnne obey the law of the country na-eji ịpatara ana dị change your behavior. Onwe ebe a na-asọ ịsọ ọnwụ na ada apịa ụmụazị ịtarị apịa na ịtarị kama kpọrọba na ejiri apịa gbuo eva dia asị na adịghị dreti nwunye ife eti na ndị na-eme prank. Unu emezi na prank na foreign country, unu emezi na prank na foreign country to avoid all this kind of story. When Ejak said it, a lot of people misunderstand his opinion, but to me I got am ife ọ na-ekwu not just others were present here, which na the main problem anyị na-enwe n'ife ọbụla a na-eme na social media presentation. So biko ekene m onye ọbụla ife njikwa ife akọtụzi again mma nchetazi azụ onwe ndị nwe ele ọzọ fa ya atụla anyị gaa n'iru ndị send a request. Prince Ezeobi the sentiment eze ị ka na Prince ị ka na-enwe the same issue a ya update ya phone star Maazị ka star bata Kelechi send the request before send the earlier. So bikonu sikawa arụ onye ọwụna well platform ya ka anyị were ife na educate ourselves, especially na anyị bụ ndị na-eme travel. Ụmụ nwanne anyị yara ịdị n'abalị n'ụdị ka problem a sị na na-eme prank na-eme content ya pụta because ya ndị mmadụ ga-eti ife n'ime prison. You know, we can avoid this type of something. You know, Ken bụ somebody ọ na-emekwa prank na street, you know. Amarozi ka o si mee allow this type of something menwe then je bula akpati ozu bute somewhere even n'obodo anyị nọ asị Nigeria otu a nọ ebe a nọ na this my place now akpati ozu nwe ka o esi bata ihe ndị obodo akpọbaka ọla ozugbo ka ba mara ma onwego onye ntị gbuju ọga ntị na akpati blokwa before you know it you can surrender this my house na gbakasị everywhere this night. Start this your page in a use my problem. It's either you update the page or you move out of this program. But again, since 3 days now in a use here, you better be on my program. Use where the other one in a use. You can't add connect to start. And try here again. Or connect is wrong. Have to add another. Just people for then on when they not Senegal no here trying any more information. We need more of Senegalese. Then on the one countries not then one night will become a big platform. I balance the JPAC and the rest of guys. Please, I can do nice. Even the JPAC number.